na-akwado egbu unu. A na-akwado egbu anyị, a na-akwado n'abalị ka a sị na anyị egbu anyị ma ọ na anyị wetara 50 million ka m na-agwa gị n'abalị ka a decide go ka egbuo anyị ifu na egosiri anyị bụ ma weftacha ya na ile egobe tata dị ihe. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ ebe a bụ ozi nke anyị si na Ọka nke nọ na steeti Anambra wee nweta, bụ ihe onyonyo na-egosi ụmụnne anyị mmadụ abụọ, otu nwa ikorobịa na otu nwa agbọghọbịa, onye nke ndị ọrụ nchekwa ime obodo napụtara n'aka ndị omekome, ndị ntọ, ndị Fulani bụ ndị tọrọ ha wee banye n'ime ọhịa. Kedu ka ha si na ya bụ ihe si wee mee? Ya bụ nwa ikorobịa kọwara na ya bụ ụgbọ ụkwụ atọ bụ keke wee buru nke nwaanyị ya bụ ya ala n'Igbo. O wee sị na ya chọburu ịgba ụzọ ama ọbịa, mana ya chetara ndị ọrụ uwe ojii na-anọ na ogologo ụzọ n'ụzọ ama ọbịa, ndị na-anapụwa ha ego. Ya sị ka ya gbaa ụzọ ọzọ. O nwere ụzọ ọzọ sị ka ya gbaa, nke ị ga-anụ na ya bụ ihe onyonyo na ọ bụ ebe ahụ ka ya gbaziri wee pụtakwa ebe ọzọ ha ma dịka ebe ndị ọrụ nchekwa na-anọ. Ha wee kwudozie ha bụ ndị Fulani. Ha chịrị egbe ma mabata n'ime keke ahụ ha nọ n'ime ya, wee kewe ha agbụ, wee buruzie ha banye ime ọhịa. Ha bụ ụmụnne anyị bụ ndị a napụtara n'aka ndị ntọ ahụ wee na-akọwakwa na tupu ha bụ ndị ọrụ nchekwa abịa ebe ahụ, na ha bụ ndị ntọ egosila ha ma egbe ma mma nke ha si na a ga-eji wee gbuo ha egbu ma ọ bụrụ na ndị ezinụlọ ha ewetanwughị nde naira 50 bụ 50 million naira, bụ nke ha si na a ga-ewetarịrị ma ọ bụrụ na a chọrọ ka a tọghapụ ha na ndụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị dobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo nke anyị si n'Ọka wee nweta, ma nụrụ n'olu ụmụnna ya abụọ ahụ bụ ndị aka esi n'aka ndị ntọ ndị ugwu wee napụta. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke, nwanne m nwaanyị, biko metụkwara m obere ndidi nwantịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ nke m depụtara, bụ akwụkwọ mkpọrọ Uchenna, bụ ọmarịcha akwụkwọ na-akọ akụkọ maka otu nwata nwa mgbei onye na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie bụ ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Ya bụ akwụkwọ bụkwa na akwụkwọ ndere n'asụsụ abụọ iji wee nye aka ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo, maka na peeji ọbụla ịsapere na ya ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo, ma hụkwanụ ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa asụsụ Igbo ya onwe ihe ọ na-aghọtaghị, ole anya n'ala ya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Ma ụzọ ihe ole na ole ya bụ akwụkwọ ga-akụzikwaranụ ụmụaka gị bụ: nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ wee bụrụkwanụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ? Ọ bụrụ na ị bi n'obodo Naijiria ma chọrọ ịzụ akwụkwọ a, ọ pụtala n'obodo Naijiria, anyị ebipụtala ya ebe o buru ibu. Ya mere ọ bụrụ na ị chọrọ ya, ọ dị available n'Enugu ugbu a. Ọ bụrụ na ị bi na steeti Enugu, kpọtụrụ Injinia Checks, bụ onye ị ga-enweta ya bụ akwụkwọ n'aka ya n'akara ekwentị ya nọ n'iru ihe onyonyo a ugbu a, ka gị na ya hazie ka ị ga-esi aga were nke gị. Ma ọ bụrụkwa na ị bi na steeti Enugu, kpọtụkwara ya bụ Injinia Checks, ọ ga-ezitere gị ya bụ akwụkwọ na mpaghara ọbụla nke obodo Naijiria ibi. Ịkwụnyeghara ya ụgwọ, gị na ya ahazie na mara ka ọ ga-esi ezitere gị ya bụ akwụkwọ. Ma ọ bụrụkwa na ị bi n'obodo Naijiria, ọ bụrụ na ị bi n'ala bekee na mba ofesi ma ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dịkwa available on Amazon. Aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo a, bụ nke ọ ga-abụ ịkpa ya bụ link aka, obube gị na Amazon ebe ị ga-azụ ya bụ akwụkwọ. Ma ịbakwa na Amazon, ị ga-enweta ya bụ akwụkwọ n'ụzọ abụọ. Nke mbụ bụ ebook, nke ọ ga-abụ ịzụọ ọbata n'ekwentị gị maọbụ ekwentị nwa gị iji akụziri ya akwụkwọ. Nke abụọ wee bụrụkwanụ paperback, bụ hard copy, nke ọ ga-abụ itinye adreesị ebe ibi, ịzụọ ya ewetara gị ebe ahụ ibi. Ma otu nkwa na-ekwekwanụ gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa, ha bụ ndị ga na-enye gị nsogbu wee na-asị gị dadi mọmị Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma, ngwanụ ka anyị anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Biko nna kedu abalị? Aba m onye Kachukwu Achụke. Abụ onye Nise. Okay. Nne kedu abalị? Chineke mefuna. Yes. Onye ebe na-ebe bata ebi m na Igbo. Okay. Anyị bata n'ime ọbịa, anyị bụ ndị Ayom na Ọkpala Vigilante Group. Ndị nwe ebe
wee na-arasa akị maka anyị manyere Fulani na-eme gị ọbụza ka eji unu eji ọkwa ihe mere ka ọla anyị ibe mere ihe mere na n'abalị ụnyaahụ ka m bụ keke m wee palụ nwanne m nwaanyị a wee na-anata nne Igbo ka ndị ọpụ anya maka na ọ na-awụ ejeje gbaa ụzọ Amawbịa roundabout ndị polisi a na-anọ ebe ahụ na-aga enyebe nsogbu abịa agachi ezichi anyị kwụọ ụgwọ so amara na taịm adịghị against wee sị ka nje gbaa ụzọ Agụọka elutezie m n'ebe ndị polisi na-akwụsị sekuriti post ebe ahụ na-eche nche ndị nwaghachite tọọchị wudo n'anya nchekwa ma ọ nọ ndị segi emelitezi nwakpa na breki awụ atagara n'ime keke mgbirigbirigbiri ọwụrụ nọ ndị Hausa ndị Fulani ha simenụ ele a ka esi wee kechie m aka nna abụọ kege m aka azụ kedu nwanne m nwaanyị nke ihe nke so wee dula anyị wee baba ime ọbịa osi ime ọbịa to ime ọbịa ebe a ka anyị si wee jegide wee bata na nwa owuwo kọmpi anọzi na-ewuzi na-ekpezi ekpere ọ dịka awụtụrụ ndị vigilant group ndị ọka ba wee dula anyị shift anyị na ụlọ so megidezi anọzi gbidigbidigbidigbidigbidigbidigbidig ọsọ yọtọghị na amara m nọ ndị sekuriti na-achụ ya yọtọghị na ile aka anyị si wee muvuo anyị wee dịkwa frio biko Arize Chukwu ekene m nnọọ unu nnọọ n'ihe unu amara na sekuriti ka na-enwe taịm ime ụdị iwe amara m nke mmadụ mgbe ofete taịm bara n'ime ọhịa je na-eche eke ime ọhịa ọ na-akwado egbu unu a na-ekwado egbu anyị a na-akpado n'abalị ka a sị na anyị egbu anyị ma ọ na anyị wetara 50 million ka m na-agwa gị n'abalị ka a decide go ka egbuo anyị ibu na egosiere anyị bụ mma wefteche ya na ile egobe tata dị ihe biko anyị kenele unu nwa ndị vigilante ndị na-abụ maka ụmụ agụ ebe nọkọta ata anyị ka anyị wagharịkwa ka anyị si awagharị Chineke wee were anyị wee lụọ ọlụ dị egwu n'ibu n'ụlọ anyị bụ ndị ọka na ebe iwe onye aghara karịa onwezi ka anyị na-azụ obodo ọbụla ka anyị na-etiku ndị ọbụla bịaba jebe n'ọma agụ bebe na ndị Hausa etegolova ndị Fulani etegolova anyị na-abịa ebe ka anyị na-anọlụ wee na-echewe ọ Chukwu mere anyị wee tie isi ebe anwa na anyị na-abụ ụlọ niile alụkwala ọlụ ebe ụlọ ebe ọ nọdị hideout anyị wee bịazie na onye ka bịa ndị atiwezie mkpu ndị amazi aja gba ọsọ wee gbanarị anyị mana anụ gbanata na echi bụ nta Igbo niile ga-unite wee ma na agha bakwute gị Igbo and ndị Igbo ndị ọbụla na bebe gbaa alụ iwe a ga-emeri agha anụ in Jesus name thank you jinu nwaanyị gbagobe anyị ga-esokwa unu bụrụ shọn unu gbagolu o nwere iwe ga-emezi unu okay ọkụ ikirichala ya bụ ihe onyonyo na mbụ ana m asị ha bụ ndị ọrụ nchekwa obodo Ọka ana m asị unu daalụ n'ọlụ maka na ya bụ ọrụ nke unu rụrụ ịnapụta ndị a n'aka ndị ntọ ndị ugwu a bụ ndị na-eyi ndụ ụjọ na mpaghara dị iche iche nke obodo Naijiria na mpaghara dị iche iche nke ala Afrịka ọ bụghị obere ihe ma ilekwanụ ya bụ ihe anya ị ga-aghọta na ka Chineke nna si wee were ha rụọ ya bụ ọrụ bụ nnọọ na o nyere ha ọkịka obi ha kara obi wee banye ya bụ ime ọhịa maka na o nweghị ngwa ọgụ m hụrụ ha ji ebe ahụ dị nke a ga-asị na ọ bụ ihe kara ha obi mma ka m hụrụ imirikiti n'ime ha ji ebe ahụ wee baa napụta ndị atọrọ atọ n'aka ndị ugwu anyị maka ha si eke obi wee na-asị unu daalụ na ọrụ unu si wee kaa ya bụ obi wee wepụta onwe unu wee gaa ya bụ ọrụ nke a wee na-egosikwanụ na ndị ugwu a niile na-eyi ndụ ụjọ na mpaghara dị iche iche nke ala anyị bụ na ndị obodo apụtabeghị ma jikọọ onwe ha ọnụ were otu obi wee gaa lụso ndị ahụ ọgụ makwanụ gaa daa ha na mberede maka na ihe m chọpụtara na ya bụ ihe bụ na ha bụ ndị ọrụ nchekwa ndị napụtara mmadụ abụọ ndị a bịara ha bụ ndị ugwu na mberede ha wee hapụ ma ndị ha tọrọ atọ wee gbapụ ọ wee bụrụ ihe dị ezigbo mkpa na ndị obodo niile nọ n'ala Igbo ga-enwe otu ọrụ nchekwa dị otu a unu ahụlanụ ka nke nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu wepụtara bụ ESN unu ahụla ka ndị iro si wee mee ya bụ otu ọrụ nchekwa kamgbe a nwụchiri ya bụ nwa amadi mana oge dịka oge a ana m asị ndị otu niile ndị obodo niile enwere n'ala Igbo unu wepụtanụ otu ọrụ nchekwa ọ bụrụ ha na unu nwere ọhịa si ndị otu ọrụ nchekwa unu anya ha dị na ọhịa ahụ nọ n'obodo unu ha na ndị na-agba nta na ndị na-arụ ọrụ ugbo na-aba n'ọhịa mgbe ọbụla kwesịrị na-arụkọ nwee ka ha bụ ndị nta na ndị ọrụ ugbo si enye ha ozi ha bụ ndị na-ahụkarị
ndị ugwu ahụ ebe ha nọ n'ime ọhịa, unu mara mgbe unu ga-eje wee daha na mberede, na-abụghị mgbe ha kwadoro akwado ma bụrụ ngwa ọgụ ha. Unu daha na ha na mberede, ha gbafere ma ọnwụ ndị ha tọrọ atọ, ha gbafere ma ndị ha tọrọ atọ ma ngwa ọgụ ọbụla ha nwere ebe ahụ zọrọgodisi onwe ha ma gbapụ. Ma ụfọdụ ndị mmadụ ndị kiriri ya bụ ihe onyonyo bịakwara nọ na-ajụ sị, kedụzi ihe ndị ọrụ nchekwa ọhụrụ ahụ ewepụtara na steeti Anambra bụ ndị Operation Udogachi, ndị agụ na-eche mba na-arụ? Ha wee na-ajụ sị, ọ pụtara na ọ bụ sọsọ ndị Igbo ka ha bụ ndị Operation Udogachi na-achụ? Ha wee na-ajụkwanụ sị, kedu nke bụ na kamgbe ewepụtara ya bụ otu ọrụ nchekwa na onwebeghị ma otu mkpụrụ onye Fulani egosiri dịka onye ntọ maọbụ onye omekome onye ha jidere. N'etufughị oge, otu ihe onyonyo ga-achọ ka anyị anya na ya bụ ihe onyonyo fegharịrị mkpụrụ ụbọchị ole na ole gara aga, bụ ihe onyonyo si n'obodo Mgbakwụ nke nọ n'ime okpuru ọchịchị Awka North na steeti Anambra wee pụta, bụ ebe ọtụtụ ndị obodo ji ọsọ wee na-achụso ụgbọala ha bụ ndị ọrụ nchekwa Udogachi, bụ otu ha bụ ndị obodo siri wee kwuo na ha bụ ndị ọrụ Udogachi gbagburu otu nwaanyị dịka ha pụtara nnọọ wee na-agba egbe, amaghị m ndị ọ na-esere ha na ha. Mana n'etufughị oge ka anyị anya na ya bụ ihe onyonyo nke si n'obodo Mgbakwụ wee pụta, ma ozu ya bụ nwaanyị agaghị m egosinwu ya bụ ihe onyonyo otu o si wee dị ebe a. Aga m emechi ya emechi. Ọ bụrụ na ị chọrọ ịhụ ya bụ ihe onyonyo otu o si wee dị njọ n'anya maka ọbara juru na ya, ị marala otu anyị si eme ya. Aga m etinye link WhatsApp chanel anyị na link Telegram chanel anyị na ngalaba okwu ihe onyonyo a, nke bụ ịkụọ ya aka ọ bụ na WhatsApp ọ bụ na Telegram ka ị chọrọ ịnọ wee kiri ya bụ ihe onyonyo otu o si wee dị. O buba gị ebe ahụ ebe ị ga-anọ wee hụ ya. Ị pịkwara m folo ọ bụ na WhatsApp chanel ọ bụ na Telegram chanel, nke bụ na ị ga na-enweta ihe onyonyo ndị ọzọ ndị dị otu ahụ, ndị anyị na-agaghị etinyenwu n'efere mba ụwa otu ahụ, ebe ahụ ka anyị na-etinyewo ya. Ọ dị mma ka anyị anya na ya bụ ihe onyonyo ka m pụtakwanụ. Operation Udogachi gbagburu mmadụ na Mgbakwụ this morning. Operation Udogachi. Soludo, you have to do something. You have to do something. This is no longer the work they send them. Operation Udogachi gbagbu one lady n'ụlọ onwe a na-agba harassing God, gbagbuo mmadụ na Mgbakwụ. Soludo, do something. Do something. Ihe emebikwa ọbọzụkwu ya ka ezili ndị agha bịa mere. Ya afụgokwa n'ọrụ Udogachi, ka abụzikwa ọnwụ na-achị na Anambra. Na Mgbakwụ ka ọ na-eme n'ụtụtụ anụnwa. Nani Mgbakwa abụọ gụ na wiyo dị ebe anyị nani anyị ga-ebu ka ibulu gụ na abụọ nke ya gbagburu ebe a na nke a ka agbagbu life now. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ana m asị ka mkpụrụ obi ya bụ nwaanyị onye nke a napụrụ ndụ ya n'ike zuru ike na ndokwa. Ise ise ise. Mgbe na-asị ndị ezinụlọ ya, ndị agbata obi ya, ndị enyi na ikwu na ibe ya ndị ya bụ ọnwụ metụtara, ana m asị unu ndonu dibenu. Ana m ekpe sị ka Chineke nna kasị unu obi. Mgbe na-asịkwa ndị gọọmenti steeti Anambra, bikonu unu lebekwa anya n'ọrụ ndị ọrụ nchekwa ọhụrụ a unu wepụtara bụ ndị Operation Udogachi. O nwere ọrụ ọma nke ha bụ ndị otu agụ na-eche mba na-arụ? Anyị ahụla ọtụtụ ọrụ ọma nke ha na-arụ na mpaghara dị iche iche nke steeti Anambra kamgbe ewepụtara ha, mana o nwere ọtụtụ ebe nke ndị obodo na-ele anya na ha kwesịrị na-arụrụ ya bụ ọrụ ha na-anaghị arụrụ. Nwekwanụ ọtụtụ ebe ndị obodo na-anaghị ele anya na ha kwesịrị ịrụ ya bụ ọrụ wee ruo ha na-arụrụ ya. Ma nke bụzikwanụ mgbe niile, izu niile, a na-enweta ihe onyonyo a na-adapụta ebe ha gbagburu mmadụ, ebe ha gbagburu ndị aka ha dị ọcha. Ọ dịghịkwanụ mma. Ndị ya bụ ọrụ nọ n'aka na steeti Anambra, unu lebekwa ya anya. Unu lebekwa ya anya. Ọkwa ụmụafọ steeti Anambra na ụmụafọ Igbo bụ ndị a niile a na-akwafu ọbara ha otu a. N'etufughị oge, ihe onyonyo ọzọ anyị ga-enyonyakwa anya na ya bụ ihe onyonyo si na obodo Ehamufu nke nọ n'ime okpuru ọchịchị Isi Ụzọ na steeti Enugu wee pụta mkpụrụ ụbọchị ole na ole gara aga, bụ otu n'ime ụbọchị ụmụ nwaanyị ndị ya bụ obodo ka na-eme ngagharị iwe iji gosi gọọmenti na obi adịghị ha mma ka ndị ugwu si wee were ehi wee na-emebi ihe niile ha kọrọ n'ubi
ma na-egbukwanụ ha na-atọrọ ọtụtụ n'ime ha na-adị na ọtụtụ ụmụ nwaanyị ha n'ike ma na-emetọ ha n'ụzọ dị iche iche, bụ nke ụfọdụ ndị mmadụ ndị bụ politiks n'isi na steeti Enugu pụtara sị na ya bụ protest bụ ngagharị iwe nke ụmụ nwaanyị ahụ na-eme bụ ngagharị iwe nke eji ego wee kwado, na ọ bụ ndị chọrọ imebi aha ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP na steeti Enugu bụ ndị na-akwado ya bụ ha bụ ụmụ nwaanyị hapụta mee ngagharị iwe. Nwanne anyị nwoke onye mekwaranụ ya bụ ihe onyonyo wee na-ebe akwa wee na-ebe arịrịsị ma ọ bụghị ihe nwa na-ekwu okwu ya bụ nke a na aka na-eme ngagharị iwe ma ha bụ ndị ugwu ndị Fulani kachikwa ehi wee nọrọ n'obodo ha wee na-emebiri ha ihe ha kọrọ n'ubi. Anyị lelecha nke ahụ, anyị etinyekwa anya n'ụfọdụ ihe onyonyo ndị ọzọ nke si n'ebe dị iche iche na mpaghara dị iche iche nke ala anyị wee pụta, bụ nke na-arụtụkwa aka ihe gbasara ndị ugwu a ndị ọchị ehi a bụ ndị na-atọrọ mmadụ ma na-eyi ndụ ụjọ n'ala anyị. Ka m pụtakwanụ tata na-eme protest na ha mufu, ụmụ nwaanyị na-eme protest na ha mufu. Lekwe ha ebe a na-ata ogodo ndị mmadụ, and our people is protecting them. Enwe ihe dịka ehi ndị Fulani na ha mufu. They are not spoiling anything. Lee ha today ụmụ nwaanyị na-eme protest. See them being 18th of March. Lee ha after seeing all they do against of PDP na me organize women's. Lee ha n'ogodo ndị mmadụ. Look at them. Close to town self, ọbụzikwa n'ime agụ ahụ. Close to town. Look at them. N'ogodo ndị mmadụ. If they see them, ndụ ha mufushile onye leche otomele le echele anya. Look at it. Ọ bụghị ha today bụ 18th of March. Ọ bụghị ha ala tebi ogodo ndị mmadụ gọnụ. I batagoro ugbu a na-ebido gbawa harassing God. And then I know the sound of Igbo, man, that is not to compare with this one. And again we bụ nke a wee gaa, even some of us who are n'afọ bụ our youth. Afọ na nwoke na-agụ, I fighted the person. Na na-agụ ugbo today ụmụ nwaanyị ahụ. Anọ dutu na ụmụ nwaanyị na-aga mere aja mbezi ụmụ nwaanyị ahụ, because afọ na anyị jizi ụmụ nwaanyị wee na-agazi ewuru ihe anyị nwere n'obi. So onye nwa mere fear, strong fear ji banye anyị n'ime, because mgbe ibu ihe apụta afọ onye yi chemblet, dị well prepared. Onye ka ị ga-agba ihe wee zoro onwe gị. So that is the main issue. Seems like anyị na-aga ugbo, but ọ dịtụ anyị na-aga, and anyị ada-aga that far distance. Because the last time I noticed that now half like Anabia, I got Dodge, I better hand it. Just that it's God that saved us. So I am amazing. I went and cry for help for government. If there is any needs, even if it's soldiers, those people that are more bigger and more strength than us, that can come with better something. How we keep on with the team. Because I want never now as I got the team. Okay. I won't go here. Any of your members are Mabugo since so no be the double Mulu Naga. Omobo ndị agbagbo na nwere ndị like ịmara a na-enwe ndị village security. You are writing na natural soldier. Always. No, soldier. Stop here. I'm across that bridge. Like the issue of the soldier. Only one time I got so that time I got so we saw them. They came out with their AK-47 and other things. So they were in order like showcasing themselves that they are not hiding. So when we try to go further, the soldiers say, no, could they go back? Have you seen now? So it seems like our going to the bush is not because I expected that if you enter there, we will do something that will bring better results. Thank you. Continue to your soldier. Yes, Better soldiers. We come and help us. We need them. And the last thing in your government, because government nyere anyị aka ka ndị be anyị bicha n'ọkpọkụ ogbeti ngelagi ogomugo mgbede Obokopi, another place, Kahala chance to their base. Yes. No place they say like no place like home. Now by a small hut can with that place, but no place like home. Eba Kaham may enjoy life.
their children are no longer going to school because they want to see how they attached now different places. I think I'm going to now. Many people live here out of fear. Allow camp in your IDP camp in your community. And where any organized ID camp. My name is ID camp. Like you do move another community. I made you move. If you don't buy ID to that place. Women say Fulani men must go. They don't allow them to go to farm. They are raping their women in the farm and killing them. Young ones destroying their farm produce. Nigeria is a failed nation. So anyone sick in the vehicle now or going for an emergency will just be stranded here for only God knows how long. May God save this nation. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo nke si na mpaghara dị iche iche wee pụta. Ụmụnne m, unu lekwa ihe a niile anya, akwa a niile ndị obodo a niile na-ebe obodo dị iche iche. Obodo dị iche iche, ọ bụghị otu ebe, ọ bụghị ebe abụọ, ọ bụghị ebe atọ, ebe dị iche iche. Ma akwa ahụ ndị ahụ niile na-ebe bụ nnọọ maka otu ndị bụ ndị Fulani ndị a bụ okwu akpụ n'ọnụ. Ma o doola ma ewu ma ọkụkọ anya na ndị gọọmenti na-achị anyị ma ndị nọ na federal ma ndị nọ na steeti anaghị ewetara ntị anụ ihe gbasara akwa niile a na-ebe. Wee na-asị onye ọbụla, obodo ọbụla, marakwanụ ka unu si azụ onwe unu, marakwanụ ka unu si echekwaba ala unu. Obodo ọbụla marakwanụ ka unu si echekwa ọhịa unu, marakwanụ ka unu ga-esi aba wee chụpụ ndị niile bịara abịa ndị bi n'ọhịa unu. Maka na echewekwa gọọmenti, onwebe ihe nhụrụ gọọmenti mere maka ya n'obodo ọbụla na mbụ, amaghịkwanụ m nwere ihe gọọmenti ka ga-eme maka ya n'obodo ọbụla. N'etufughị oge ka anyị nyere anya n'otu ihe onyonyo ọzọ nke anyị nwetara site n'obodo ama dịka Anka nke nọ na steeti Zamfara, bụ ebe ọtụtụ ndị Awụsa bụkwa ndị ụka alakụba birirela ma jikọọ onwe ha ọnụ wee sị na ha ga-achụpụrịrị ndị Fulani niile ndị na-enye ha nsogbu n'obodo bụ ndị chọrọ ịnapụ ha obodo ha. Ka anyị anya n'ihe onyonyo nke ahụ na nkenke oge ka m pụtakwanụ. Shigo cikin garin Anka yanzu haka ga Hausawa mu na ana jihadi yayin da sun ka shigo har sun ɗauke mana mutum 2 zuwa 3 cikin garin Anka. Sun zo za su ɗauki chairman party na Anka local government na ɓangaren jam'iyyar PDP. Yanzu yayin da Hausawa mu sun fito da kansu suna jihadi, ga bukkokinsu nan kuna gani, ga munan muna jihadi, ga bukkoki nan kuna gani, kun ga a halin da ake ciki, gashi kuna gani halin da ake ciki yanzu, zaman da aka yi ku duba ku gani ga al'amarin da ya kasance yanzu haka nan cikin garin Anka. Chơi, đâu được kìa. Ga Hausawa mu nan, ga sunan sun zo a yi jihadi. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ọkwa unu hụrụ ihe mere ebe ahụ. Ọ dị mma, agaghị m enwezi ogologo okwu ọzọ. Onye nwere ntị ya nụrụ, onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghịkwa na-asụ ya sụọ n'ala. Maka ọ na-abụ atụọrọ ọmara ọmara, atụkwara n'ofeke ofere si tinye n'ọfịa. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu esi eme ya, deere anyị ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso obere anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme.
gee taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nụrụ akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram na ahụhụ onyonyo a pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ, udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.